Ihe ọzọ m na-ajụkwa bụ kasị ekwu ihe yiri ka ya ekwuo ihe ọ na-atọ ka ya. Then ajụjụ m ọzọ bụ ọtọfụ onye dịka otu a sị na ọwụghị nwa ndị ichie na ọwụghị gị ndị nwoke nwe nwa. Then onye mụchaziri ụmụ asaịdị emeghe nke ọ kpọrọ onye nke rutere ya aka ya lụọ nwaanyị ọ for example ya kpọrọkwa then emechaa lụọ nwaanyị nwunye ya ahụ amụta ha nwa ọ mụọ sọ nwaanyị. So kedu ihe ọ ya emezi? Kedu ihe ọ ya emezi? Nke ahụ na ọkpa akpọghịrị ya ndị iche ọ ga-anabatazikwe ụmụnna ga-anabatazikwe aja ala na ezumezu ihe Igbo ji bịa ga-anabatazikwe ya sị nwa onye ahụ ka obi onye ahụ ọ ga-eshizi maka ihe na nke o mere ego n'isi ya mụta ahụ. So ya bụ ihe na-achụ biko nwanne n'olu m ikwere m maka ihe a na-ekwu kịta na-awụ na ọ mụtara na asaịdị mụtakwa n'ụlọ ọtọfa mụtaziri asaịdị amụtazighị n'ụlọ nke alụrụ nke ya ji ego welu. Kedu ihe a ya eme? Nke anụ na Igbo na-atụ ilu si na ebe nwa chelu ụwa ehiri mana dịka isi wee na-egwu mgbe ya Igbo ọwụ na mgbe ya Igbo na amụọ nwa asaịdị na nwa ha wụ nwa obi ochihi na benna emechazi ọmụtazighị nwa tochiri ngwuru ahụ ga-eshizi. Kedu ihe a ya emezi ya ma ọ kọrọ ụzọ dị otu a? Abalị nke awụrụsi ukoli okwu akwachi ikiri mmụọ ege ntị. Ụmụnne m ọdụgo ka ọ ya adụ ogene tata adụkwana m nka ọdụkwala na nke esiri n'ọkụ ọnụ ife anyị ada eme n'ọkụ wee dụkwanụ mma n'otuto dibịa akwụkwọ n'ife ọ na-eme mana nkọcha dibịa walụ ọ na-eme n'okwu na ọkọdụ mma ka anyị ji akwụ na ị na-akwụ nkwụkwụ na ọgazikwa anụ dibịa ọ gaziere onye alụrụ ọrụ mmụọ enwe otuto dibịa enwebe aṅụrị na aha nọkọta gazie ya arịrị ọrụ wee gazie. Ọdụgo ka ọ ya adị tata na saraka nke tata bịara n'isi njedebe taa. A sịrị ndị elu na ndị ala ndị mere ka ụbọchị tata dị etu a na ndị wụtakwana ego nye wasara ka si kpee ekpere isi ha si kpee ekpere n'isi ha a sị nke ekekere nụ n'onu ha zakwana ekpere ekpere ka ọ gazikwara ha dịka o si agaziri ndị mbụ ise. Aka mbụkwa nwanne unu nwoke Udo Esomtochukwu Ikenga eze mmiri na Nnedo ọkwa Nnewi ka isi eje. Nwanne nwoke abatago m n'ọgbọ anyị sịrị ọnụ n'ụlọ akụnite na m abatago ka anyị zaa anya wa ajụjụ anyị dewelu ekwere m ụnụ nkwa na ọ na mmesi ahụ na ịchara aka tata finishie mmesi ife m na-eme na mma abịasa ajụjụ a nke wa eziokwu na ezigbo ike gwụrụ m mana mma asa anyawa ajụjụ na anyị aha gbara ọgụ ọsọ anyị ahakwana atụ ọgụ egwu nawa ọgụ bịakwanụ anyị ya gbara ya ọsọ na ọbịa ya nụ na ọgbanye ka eji marụ dike. Nwanne nwoke i wee jụọ ajụjụ wee sị nwoke tụwara nwaanyị ime nwaanyị omebeghi ego o wee mụtara ya nwa nwoke o wee mechaa wee nụọ nwaanyị ọzọ ahụ ọ nụrụ amụtaghị ya nwa nwoke mana ọ nwaanyị ka ọ mụtalụ chi ya wee merie ya ebere nwaanyị ahụ ọ tụwara ime wuru ngwuru ndị aha anabata ọbara amụrụ n'ụzọ ka nsi etu a debe ka a ghara ịsị ụlọ ngwuru dachiri ya nwa maka na aha adachi nwa adachi ịtụ mmadụ na-adachiri nwa awa alụ aha adachi nwa adachiri ala Igbo mana na-ebi Igbo esika chi wee merie ebere o wee wuru na ngwuru ọ tụwara nwa ha ime wu ngwuru ọbala ha amarọ ada esetụrụ na ngwuru fa na ha na-asụkwa onye ahụ kpọrọkwa jebe na ọha ọbala anyị mgbe ọ batara nke ọbala anyị ka anyị welu ma ọ wee wuru ngwuru dị so selfish because ụzọ ife na-abụ ka eji ajụ nwa na ngwuru. One, a na-ajụ nwa maka na
ọ bụrụ ọbara anyị ọbara tụwara ime anyị amala enu ọbara tụwara ime anyị amala enu ọbara tụwara ime a anyị na family ife anyị na ngwurufe enwelo marital agreement anyị na ngwurufe atakọbọrọ ọjị anyị na ngwurufe aṅụbọghọgbọghọ mmanya anyị amalofa for that fa nwere ike ọnwụ na ngwuru ife alụdụ na fa nwere ike ọnwụ na ngwuru a na-ezu ori fa nwere ike ọnwụ na ngwuru meri ngwuru ohu fa nwere ike ọnwụ na ngwuru osu na anyị na mmụọ ejikọ ha ịnụ ọgụ fa nwere ike ọnwụ na ngwuru bụ abụmọnụ for that na ya chọghị ịtụ gambling nwa atolite ọkpaba aghalaba ya maka na ọ bụla ọbara anyị biko amarụkwa onye tụwara ime ya bịa kpọrọ asị nwaanyị kpọrọkwa nwa akpọjere onye tụwara ime na ya ewo chi wee merie ụlọ ụdị ngwuru a ka ọ tụwara nwaanyị ahụ ime wee kpọrọkwa nwa ahụ wee kpọọ ya iwee jụọ ajụjụ wee sị nwa dị etu a akpọghịrị gụ nwa onye amụtabụghị nwaanyị amụtabụghị nwoke na ngwuru nọọsọ nwaanyị ka ịmụtara mana o nwere ọbara udu na ilo iji wee mụta nwa na ngwuru onye ọzọ ewee kpọọ ya onye bụ nwa kedu ife ihe eme ka nwa ahụ wee bichie ngwuru ajụjụ jụrụ nwa ahụ o nwere ife ahụ eme ka o bichie ngwuru kọọ ya awụzi na ngwuru ya echi just like that ọkwa ajụjụ jụrụ nwanne m ajụjụ jụrụ o wee wụrụ na akpọrọ onye awụ nwa iwe kpọrọ nwa ahụ wee bata na ngwuru iwe jụọ ajụjụ wee sị kedu ife ihe eme ka ndebe nna gị wee nabata nyanwụ nwa ọkwa ajụjụ jụrụ na ife nwanne m nwoke ọ bụrụ na ajụjụ a ka ị jụrụ ka ebido chetakwa na onye nna n'onu ife awụdo ya Esomtochukwu ike nga eze mmiri na na-edo ọkwa nnewe ka anyị si eje ka ṅụọ mmiri ka m pụta nwanne m anyị apụtakwana n'ọgbọ ọ bụrụ na o nwere ụdị ife a dị na ngwurugwu dị n'ezinụlọ gị o nwere ife ihe eme ka nwa ahụ bichie ngwurugwu o nwere ogo ihe eji wee tọchie nwa ahụ na ngwurugwu as long as na ndị nke nwaanyị nwe nwa ahụ kpọrọ gị ya as long as na ndị nke nwaanyị nwe nwa ahụ mepere ọnụ wee jụ nwa ahụ as long as na ndị nke nwaanyị famili nke nwaanyị ahụ najeghị ego wee kpọnye gị nwa ahụ ebe a ka ọ kacha njọ nke na-ego a wee kpọta maka ọlụlezi ka ha lesịrị gị ya ịkwụgwọ ụgwọ ọ bụrụ prọpati gị mana ọbara gị ka ọwụ ọ bụghịkwa ọbara onye ọzọ maka ọnụ ọbara onye ọzọ ọ ya wọk mana for the fact na ọbara gị ka ọwụ ewee kpọnye gị dị nwa e nwere ife ahụ eme ka nwa ahụ bichie ngwuru a na-eme ife a na-akpọ ịgbabata nwata n'okwu ana ndị ichie a na-eme ife a na-akpọ igbu nwa n'okwu ndị ichie a na-eme ife a na-akpọ ịsụ nwatakịrị ike n'abọsị n'ihu ndị ichie a na-eme ife a na-akpọ ịsụ nwatakịrị ike na mpata ndị ichie kedu ka esi eme a na-eme mmadụ baya ọgwa mmadụ pụọ ije ka m were wee mara gị atụ maka na ọsọsọ nwakwonu ka a na-eme a na-emekwa ya na iwe ọchị a n'ala Igbo ọtụtụ ndị ụmụnna niile tata n'ala Igbo some of them abụrụ aboriginal ancestral lineage ụmụnna ahụ for example ebe be nna m afọ ụmụnna m bụ ume ojiri igwe royal family anyị si n'obi hapụrụ m aha etinye prince n'afa m ụmụ okomoko ahụ achọghị nya edighị nya mana agbụrụ m si n'obi wee pụta afọ m na bụ ụmụ ume ojiri igwe royal family ịbịa n'ime ụmụ ume ojiri igwe royal family ahụ anyị do family 6 mekiri ụmụ ojiri igwe royal family
mana ife na-arụ ọrụ n'ụmụ ụmụ ejiri igwe loyal family do family 8 or 9. Yes, I think we are up to 9 now. Mana the aboriginal of ụmụ ejiri igwe loyal family do 6. Ndị ọzọ bụ ndị egbile egbe. Ịghọtago? O nwere ụmụnne ya abịa, for example, n'ijere abata ete, ọwọwụrụ nwere ụmụnna nọ na-abata ete, afọ ụmụnna ahụ ụmụ dimkpa family. N'ime ụmụ dimkpa family ahụ, o nwere ike nwee the aboriginal son of ụmụ dimkpa nwere ike ha dụ 4 family. The extra 3 family joinọrọ ha bụrụ ndị bịara abịa. Iferuka, o nwere ndị ekwe ka ha si were ezukọ ala wee bịa. O nwere ndị nwere ike ha si Nnewi wee bịa. O nwere ka esi eme. O nwere ka esi eme mgbe gboo. Ọ bụrụ na nwoke pụọ mkpa ọ mbịa ka a na-akpa na-asị na ọpụrụ mbịa, ọpụrụ mba, ọpụrụ nke ife a na esetụla. Like taa etu akịta ịfụrụ na ebe be anyị enwere ọtụtụ ndị Enugu steeti ka nwere ndị Enugu maatụ n'ọba anyị, ha agbago ana, ha alụgo ụlọ. Majority of them ahazi anabe ha, ha ebigo be anyị for 10 years, ha ebigo be anyị for 20 years, ha ebigo be anyị for 30 years. Ha agbago ana, ha alụgo ụlọ, ha esorego n'ife obodo na-eme. Ije n'obodo wee setụrụ n'obodo ahụ, ihe ebie ahụ mmadụ bie ya ahụ mmụọ. Inwe ana idugo qualified naturalize n'ọrụ ndị oyibo, asị na naturalize go n'obodo a, enyeghị green card, enyeghị visa, ọ nọrụzie bụrụ onye obodo ahụ by naturality. Okay, forget. Etu akwa ka ụfọdụ family nọ na ụmụnna tata si wee dọ. Egbiri ha egbu na ụmụnna ahụ, fa bụrụ aboriginal. Some of them ka na-ana be ha, ka je na ọnọ ndị be ha, maka na egbiri ha egbu. Kedu ife eji egbu mmadụ na ụmụnna? Nke a wụrụ ka anyị kwugodu maka nke nwatakịrị ka na-ekwu okwu ka m ghara ebu ife ọzọ. So ịghọtago? So ọ bụrụ na nwa anyị na-ekwu okwu ewu blood go, maka na ife aka na-ekwu okwu ewu ka o bichie ngwurugwu, ogu ihe eji wee kpọpụta nwa ahụ na ndị ichie, ogu ihe eji welu sụọ nwa ahụ ike na mpata, ogu ihe eji wee sụọ nwa ahụ ike na abọsị, ogu ihe eji wee gbuo nwa ahụ na ngwurugwu wa ọbara gị ahụ ọ bụ. So n'ọbara gị uwe ogu ihe eji wee kpọbata nwa ahụ na ndị ichie ebe nna gị. That is the only reason, only way ndị ichie eji wee accept nwa ahụ, maka na ọbara gị, mana ọha agbụrụ ha. Maka na a na-ele nwa ahụ anya na mmụọ, onye ya na-afụ na mmụọ ọwụ onye nyọrọ ụwa, mana a na-ele ya anya na mmadụ a na-afụ na ọbara ọnụ. O nwere ike nwa ahụ eyie ego asị na ọbara anyị. Ọnya bụ oge eji akpọbata ụdị nda na ndị ichie. N'okwu na ọbara m ụdị ife a, mana ọha agbụrụ m ụdị ife a, mana ndị ọwa agbụrụ ya jụrụ ya ajụ. Wee sị na ọbara m na ha ya ha ajụ nwa, obi ajụ nwa. N'ọnya ka m ji wee sị ndị ichie ebe nna m, nekwanụ nwa a, ama m na ọ bụla agbụrụ, mana manụnụ n'ọbara ka ọwụ. Ana m asị ka ọnụ kpọrọ ya ka ọ bụrụ nwa ya nọchie anya anyị. Kpọrọ ya ka ọ bụrụ nwa ya ebichiri m ngwuruma. Kpọrọ ya ka ọ bụrụ nwa ya anọ, na ọ bụrụ na nnọsi ana m anọghọ, ka ngwuru nna m ghara ishi, maka na ọbara anyị ka ọwụ, kama na ọ bụla agbụrụ anyị. For the fact
n'ọbara ya ahụ wụ ọbara gụ idepozit eji wee mụ nwa ahụ na ọ bụrụ na nwa ahụ bichie ngwuru na ya anụ nwaanyị anụtara ya nwaanyị n'afa ndị ichie ebe nna ya orukwa Disemba ọbara gị ahụ wee tụwa nwaanyị ime agbụrụ nna gị ahụ wee nwee ike wee si n'aka nwaanyị ahụ anụtara ya wee bịa ụwa ifugo matematiks dị na asị na ọbara anyị ka na-aga na agbụrụ anyị echighatago ọdịnala ezika ọkwefuru ndị ichie ọkwefuru ndị nna ọkwefuru ndị mbụ na ndị egede ọ ndị amelụ matematiks ifugoli ziri ndị eri ji wee jụ na ha achọghọ maka na ọha ọbara ha maka na ọ na-emesịa na nwa ahụ ka ya anụ nwaanyị ọ ka ya atụ ime still yet ọ ka ụha ọbara anyị until ọbara agbacha ewee fụwe ya as that is nwa mana nke nwere onwe gị ọbara akwụkwọ ka ọ kawụ ibudo na ọbara nke nwaanyị kwa ka ejikwa akpụkwa dị nwa ọbara ọnụ na-abụ so na nke nwaanyị ka nwa advantage idebe dị nwa maka na o si na ọbara ha si na agbụrụ mana nke nwa nke nwoke ụsọ ọbara ụka o si na mana agbụrụ anọghọ na ya ifuge mana ọ bụrụ na ọbara ahụ ịgbabata ya n'okwu ndị ichie mee emume ka esi eme by invocation invoke na nke ndị ichie wee sụọ ya ike na mpaka wee were ike nga ewu nne ewu ka eji akpọbata mmadụ ngwuru nne ewu ka eji egbubaghe mmadụ na ndị ichie nne ewu ka eji egbubaghe mmadụ na ụmụnna ewewere nne ewu gbara afọ ọnụ nne ewu mara abụba nne ewu kara aka nne ewu gbara n'ala Igbo wee tinye ya oke ọkpa chụrụ ibe ya ọsọ ewee jebe na nke ndị ichie asabago nga ajụjụ nwanne m asabago nga ajụjụ go iwere eruo na nke ndị ichie ebe nna gị akpọ ụmụnna bịa ewee kọwara ndị ichie akụkọ n'okwere mụnwa nwa ụlọ n'okwe mmụọ dị ife a na ọ na-afụgo na ọmụmụ kọrọ m na ọ mara afụgo na ume ọmụmụ melụ m mana o nwere nke nji aka ọbara anyị ka ọwụ mana ọ ha agbụrụ anyị mana achọrọ nka mkpọbata ya na ndị ichie ka unu were ka ọ wụrụ nwa ka ọ nọchie anya na ọ na m anọghọzi ya ka agbụrụ m ka agbụrụ nna m ka agbụrụ nna nna m kasị na ọbara anyị a wee pụtakwa ụwa ọzọ ka agbụrụ anyị kọntinue na-aga ewee gudo ewee tido ya ọfọ ewee sụọ ya ike na mpata pam ewee sụọ ya ike na abọsị pam ewee sụọ ya ike na obi ewee sụọ ya ike na ana ndị ichie ewee tee ya mmanụ wee anọghị ya na ọrụ ndị Baịbụl asụ na etara ya mmanụ ndala iwe kpọbata ya wee si ndị ichie n'ọnya nwa ya ahụ obichiri ngwuru m n'ọnya nwa ya ahụ ọ nọchiri anya m ọbara anyị mana ọ ha agbụrụ anyị mana agbụrụ anyị ka ya esi n'ọbara anyị wee pụta maka na ọ nọ n'ubichie ngwuru a ewee lụtara ya nwaanyị n'afa ndị ichie ebe nna m o wee were ọbara anyị ahụ nke ahụ nka hapụrụ n'ime nji wee mụọ ya o wee tụwara anyị ime nwaanyị ahụ atụwara ime wute ọbara anyị ahụ agbụrụ ndị ichie ebe nna m ewee si n'aka nwaanyị ahụ wee nye ụwa ọ hụrụkwa ọbara anyị hụrụkwa agbụrụ anyị egede etu a ka esi egbu nwatakịrị na ndị ichie na ọ wụrụkwa ọbara gị ọhọkwa adọpshọn ọhọkwa ijeje gote onye ịma ahụ gote ohu igolo ohu bịa ịbịa sị na ka igbu ya ohu na ndị ichie the blood and the agbụrụ the blood and the lineage is unrecognized. As far as I'm concerned, it's an abomination. Abominable, Kobo. Yes, the child might be innocent, but it's an act of abomination.
ka o ji wee bata maka na Igbo adịghị ego nwa ego onweghị ife menatatara n'ụwa na ngwuru chi na-echi olesi na ngwuru chọrọ isi olesi na stupidity batara ndị kịta n'ime ndị ichie ndị Igbo mechachara ife niile wee mee na onwe famili dị n'ala Igbo anyị amụta nwa na onwe famili dị n'ala Igbo ọmụmụ anyị adụ na ya mana selfishness and stupidity meziela anyị hapụ ụzọ ndị nna anyị ha demerụ jeze na-ego nwa ego mbọsị mma enwe efe ka m gụsịala ụnụ ụzọ more than 4, 5, 6, 7 ways ngwuru nwee ike isi wee nwee nwa without ego gị ego mbọsị mma enwe efe na nkụzi mma akụzi aka gọ nkọ onye makwa onye ya echetaziri m nkụziri na ya wee ishu so my brother na ajụjụ ị jụrụ m kere ife ahụ eme ka nwa ahụ wee bichie ngwurugwu for the fact na ọbara gị ka ọwụ ihe eji nne ewu ihe eji nne ewu ihe eji oke ọkụkọ ihe eji nnekwu ọkụkọ ihe eje bute mpata ndị ichie ebe nna gị ọrụ na enweghị mpata ihe eje kpata abọsị ewere wee debe ewere wee mee rishwa a na-akpọ igbu mmadụ igbu nwa n'okwu ndị ichie iwe gbuo nwa ahụ n'okwu ndị ichie ebe nna gị iwe gbuo nwa ahụ na ana be nna gị ndị be nna gị wee nwee ike wee na-afị ya yes n'ife ahụ agbụrụ anyị mana ọbara anyị dị ife abụrụkwa agbụrụ anyị mana ọbara anyị dị ife anyị esi n'ọbara anyị a agbụrụ anyị ewee nyọkwa ụwa ọzọ ngwuru Okeke Okori wee ji maka eweghara ichi anyị esi n'ọbara abụrụ agbụrụ anyị mana ọbara anyị wee nyọkwa ụwa ọzọ ngwuru Okeke Okori anyị echizi maka na ọbara anyị ka ọwụ iwe were nne ego wee gbuo nwatakịrị ahụ na ndị isi ebe nna gị wee mee initiation ndụ na ya ụmụnna niile dịra ebe ahụ ndị ụmụnna bịara ebe ahụ ekwelighị ya ya na-etu esi wee godo ka ọ esi wee do ekwekọrịta ha ana butuolu gị ya tielu gị ya ndị ji ọfọ etielu gị ọfọ n'ala ndị ji mkpara sọrọ mkpara n'ala ndị nze na ọzọ dị ebe ahụ maka ọnụ nze ka ọ na-adị ile ekwebielu gị ya na-etu anyị si wee godo ka ọ esi wee do nwanne m nwa ahụ abụrụgo nwa gị ọtọmatikali nwa ahụ abụrụgo nwa gị ọtọmatikali provided na agbụrụ ahụ otu wee bịa ụwa jụrụ ya ajụ provided na agbụrụ ahụ otu wee bịa ụwa kpọnyere gị ya na nkwekọrịta maka atụrụ ilu si na agbaka aka kwanye nwaada n'onunu ọda awa n'afa agbụrụ ahụ gbaka aka kpọrọ nwa ahụ kwa ego ọya awaghị n'afa kama ọwa ha n'afa ọya wụrụ gị alụ kama ọ wụrụ ha alụ agbaka aka mba agbụrụ ahụ wee were ego wee naraghị ego wee gbaa ego nwa ahụ ma wee naraghị mmanya wee gbaa ego nwa ahụ ma wee si na onwe rituals ihe eme ka i wee kpọrọ nwa ahụ wee mee rituals ahụ agbụrụ ahụ wee gbaka aka wee gbaa ego nwa ahụ o gosiri na ha achọghọ agbụrụ na ha achọghọ nwa ahụ igbu nwa ahụ na ndị ichie nwa ahụ awụrụgo nwa gị ọtọmatikali mmụọ si be ndị ahụ anyị abịara gị atak ma ọ bịa chọwa nwa ahụ maka na agbụrụ ya sịrị na ha anya jebe the only difference ya dụ na onye ụwa nwa ahụ ka sikwa na agbụrụ ahụ wee bịa ọ chọkwa ime onye ụwa ọ na-akpọkwa ya na onye ụwa sikwa na agbụrụ ahụ ka ọ na-enye oke until agbụrụ ahụ efichapụ banye na ọ nụziri nwaanyị ọmụmụ abịa na ngwuru ahụ amụtazie nwoke mana for the virtue na ha reject gị na ha ajụgo nwa ahụ agbụrụ ahụ igbu ihe na okwu a na ndị ichie mee rituals kwesịrị ime na ya ọrịa sị nọ n'ime hụ ritual because ịwọchi ife na-eme kịta na ifu na 75 to 80-90% of ndị Igbo amarozi ife a na-agwa ha kịta tata ife a na-akụzi tata fa amarozi ya nụ yes adụ surprise na ajụjụ aka dịsi nso otu ruo kịta onweghị onye sara ya nụ because I lost today we lost it onye ka ọ ya ịbata na ngwuru tata asị na ngwuru amụta nwoke na-aghachikwa nwaanyị aghachi ka ọ mụta nwa uti ọnụ ewoluzi ọnụ hachie nwaanyị agbụrụ anyị kịta ngwuru kịta ọgbọ kịta ụzọ ọgbọ eji ọnụ were aghachizi nwaanyị na ngwuru
echi niile nwa ahụ emegheribe nwa ahụ amụtala aghachiri amụta a na-emegheri a na-ajụ ọgụrụ merụ ya mana ọ na-enwe pacha kọntaktị na ngwuru ahụ ọ nọ na ya ọkụbata maka na emeghị ife kwesịrị ime ka e wee hachie nya nwata nwaanyị duzie ime mmụọ nwa ọ bụrụ na ngwuru na-asọ na nwa ha nwaanyị agha dị ime witata anụghị di ndị ichie ebe nna ya na-atanye nwata nwaanyị afụfụ na o wetara ha ife ifele a na-apọlichi nwata nwaanyị na-ewetara ife ifere na ngwuru nwaanyị eju wee mụ nwa na ngwuru maka na emeghị ife kwesịrị ime aghachighị the rightful way etu esi aghachi nwaanyị enwere etu Igbo si aghachi nwaanyị o wee mụta nwa ahụ wee wụrụ aboriginal o wee wụrụ aka ji ọfọ ndị ichie maka na ọ na-eme the rightful way esi eme in as much as na nwaanyị ahụ ya atụ ime mụọ nwa mana ife ọwụzi ewu nwoke na ngwuru ahụ adazi afọ ya as obichiri ngwuru ada afọ ya ka nwoke ada afọ ya ka nwaanyị o nwere power of nwoke o nwere power of nwaanyị nwata nwaanyị ahụ aghachiri aghachi ọ bụrụ na eme ife kwesịrị ime wee hachie nwaanyị ahụ nwere right ịnye ụwa n'ụwa ya ọzọ n'ụwa na nwoke ọ nọchie ngwuru asị nwoke maka na anọchiri ngwuru n'ụwa ya ọ nọchikwazie ngwuru na mmụọ ọ bụrụ nwoke asị na nwaanyị nyọrọ nwoke ụwa ụfọdụ ụmụ nwoke ụmụ nwaanyị na-anya ụwa enwere izi na-eji anya ya maka na nwaanyị wudu ọkpara na ngwuru ahụ ọ gbara agbacha echi ọ nwaanyị wuru nwoke so omenala Igbo nara ana manya dọba so nwanne m nwoke amahọ na m asago gị ajụjụ ya jụrụ ọ bụrụ na ụdịrị ife adọ na ndị nwe nwa ahụ mepere ọnụ ha wee sịgụ kpọrụ na ya chọrọ na ndị nwe nwa ahụ mepere ọnụ ha wee sịgụ bịa meela anyị fere etu akpọrụ na ya achọghọ mostri ọ bụrụkwa nwa nwoke nwa nwaanyị na-ada esiwekwa ike ọ na-esikwa ike na nwaanyị yes ọ na-esikwa ike na nwaanyị maka nwaada ọha adụ ndị ichie mma nwaada isi n'anya hapụ ada isi n'anya ndị ichie wee pụ ọda ndị ichie na-eji ekpopụ famili a na-eji wee kọndem one family maka ofu ada nwaanyị maka na rejection emelu maka ofu nwa nwaanyị so fadụ ndị ichie ahụ mma mana ọ bụrụ nwoke ha wee kpọọ ego wee sị gị kpọrọ na ha achọghọ i wee mee the needful by ime initiation by ime ritual iwe kpọbata nwa ahụ n'okwu ndị ichie ebe nna gị ndị agha ya kpọnwụzi nwa ahụ ọzọ abịa ịkpọrọ nwa ahụ ọzọ ọ ya ụwọ na mmụọ between ndebe nna ha na ndebe nna gị because na ọbara ụkọ ha wụ mana ha ajụgo ya ajụ ndebe nna ọ nabatazie ịghọtago so nwanne m nwoke aka m kwa nwanne unu nwoke udo Esomtochukwu ike nga eze mmiri na na-edo ọkwa Nnewi ka anyị si eje my brother a na-akpọbata with ogu na ọbara ụkọ ọnwụ ọ bụrụkwa abomination a sị nọ ime adoption abomination ọ bụrụkwa nke ahụ mafụ m onwe mgbasa nwa na nkụzi asị na ije mee nwa adopt imecha nwa ahụ adopt ịsụọ ya ike n'okwu a na ndị ichie na ebu ọfọ ndị ichie na-enene nwoke na-ekwu ife a na-ege ife a ọ na-agba mkpata na ntị na-asị ndị mmadụ amazikwa omenala iche na ife a na-achọ na ezinụlọ nwa mba ọ bụrụ nwa ka a na-achọ ife a na-achọ lineage bloodline agbụrụ ọbala asị na ọbara anyị ka na-aga asị na agbụrụ anyị ka na-aga ọnya ka a na-achọ ọ bụghị ọnwa ọ bụrụ na ọnwa onye ọ na-ejeje kpokọtaba nwa ebe ọfụna ọ bụrụ na ọnwa mmadụ ya adazi ata afụfụ na onye ha n'anya ọwụrụ okweghị ijeje chọọ ebe ya esigolu nke bata ma ọ chọọ ofu nwata nwaanyị atụgharị ime n'ile onye ego ọbịaba mụọrọ ya nabara onwe ọ bụrụ nwa na-ese okwu na ngwuru ọ bụrụ nwa na-ese okwu ife na-ese okwu agbụrụ na ọbara asịghị na ọbara anyị aka na-aga asị na agbụrụ anyị ka na-aga asị na ngwuru anyị echiboghị so dị mbe na-akụzi nkụzi a na onye jeje mee nwa adọlt ịbatazi sụọ ya ike na ndị ichie ọ nọrọ buru ọfọ ndị ichie nsị ha mbụgoro ụfọdụ onye ka ọ ya ebu ndị ichie ebe nna gị ka ọ ya ebu ọhọ ndị ichie ebe nna m ọ bụrụ ọfọ ndị ichie ọ na-akpọ ha gụnụ
agbakụkwa m unu ndị ichie ebe nna m anyị adịghị ya anya ịmahụ ndị ebe nna gị ọtụtụ ihe ọjị kwụ n'ihu ndị ichie ngwuru asị ha ndị ichie ebe nna m akpọkwa m ụnụ ha adịghị onye anyị ọdụkwa ka isi adịghị nwa mma ịmahụ ndị ebe nna gị anyị awụ ndị ebe nna gị maka na-enego ya anya mana ọbala mana agbụrụ ọsụhụ na nke anyị so ibe ọbụla ya adị ekpe n'okwu ndị ichie ahụ ya dụ negative. O nwere mbọsị mpụtakwa maazị Iribe, yes ọ maazị Iribe ka nụrụ ife a n'ọnụ ya ọ na-agwa nwa anyị nwanụ ọ sị na the guy sị na I think na the guy sị na ha mere adopt na onye nwa njikwa eme nwa adopt nwa ahụ bunye emechazie ọmụzie nwa nwoke mbụ onye mekwara adopt o wee na-ajụ na kere onye ụdị ọkpara nwoke ahụ kere onye ọya ebichi obi mgburie nwa ahụ emere adopt ka nke ahụ amụta ya ebichi ngwuri ya si dị ọkpara. I was so disappointed ebe maazị dibịa na-agwa na ọ bụrụ na nwa aha emere adopt na ọ bụrụ na ekewo ya oke na ngwuru ahụ na ndị ichie ya apọrọ the boy the family na ndị ichie ya ejikwa wee mee the family a na ọ na-enye that guy rightful place ye nwa ahụ emere adopt. I was like maazị dibịa na-ekwuzikwa ife nke a ọ tazikwara ife ọ na-ekwu ekwu na-emesa na mma correct the impression mana ka njiri opportunity akwuwe kịta. I felt so disappointed because it's not like him. I said, okay, maybe not history come off from my Igbo. I just took it like that because it's not normal. It's not possible. If that guy ego na ngwuru ahụ woo ka ọwụ Igbo a na-ego mmadụ ego onye ọrụ egologo bụ onye agbara agba ohu ka ọwa agbara ya agba ka ohu abịa na-enye ohu ngwuru ohu egologo sabụbụ oge sabụcha ife eji edu ewu a na-agbara agba ejikọchatara gbatara ya ana a na-agbapụrụ ya na-agbapụrụ aha enye oke na ngwuru. Maazị dibịa sachara ajụjụ ọ na-asa the boy ọsị the boy na ọ na-asị the man ọmaghị onye kpọrọ ife ahụ ọ na-agwa ya na ọhụ na-ekewo that guy egologo wo adopt na ọhụ na-ekewo ya oke na ndị ichie ya emeghe ife na ndị ichie ya eme ha nke a mee nke a. Na-ajụ maazị dibịa ọ tazikwara ife ọ na-ekwu. Igbo adịghị interested na nwa ife Igbo dị interested na ewe agbụrụ ife Igbo dị interested na ewe bloodline ọ bụla nwa to see well maybe no my side there. As far as someone some touch do you concern nwa hemel adopt is not aboriginal or he cannot return the ancestral lineage of that family. Ogano don't we oku yelegbu because na ndị ichie ha amaghị onye ọ bụ ohu ka ọ bụ agbara agba ife eji esetụrụ ohu agbara agba na egolego a na-agbatara ya ana a na-eji aja akpatara ya ana asị ha ngwa lụọ ebe a bido ebe a ọ nọrụzie ebe ahụ ọ na-ebi odu na-ekuri na-ebi odu ọkwụ na mmesịa mbọsị mma enwe efe mma akụziri unu ka esi egbu mmadụ na ụmụnna ya na ka mmadụ si enwe ngwuru na etu akịta nọ na akpọ m nkịta nwa jee efere ka baa ofe ime ọfịa dị na Kalaba nọla ebe ahụ o nwere rituals mmemme ebe ahụ ka mmiri nọ na Kalaba ma ọ mụọ nọ na Kalaba nwee ike recognize ya ngwuru m na nna m ọmụmụ na-aga. So a na-agbatala ohu ana odewo ancestral lineage odewo ancestral inheritances. Ọsọkwa enye wụrụ na the man mere adoption ụmụ nwoke 10 wee mechaa wee mụọ ofu nwoke ife ya ebichi ngwuru ya ahụ ofu nwoke ahụ ọ mụrụ ụmụ nwoke 10 ahụ mere adoption ya ọ ya eje gbatara ha na ọ ya kpatara ha na akpatara because no nwere every possibility of 95% possible na mmụọ ụmụ nwoke 10 ahụ eme adopt ya kpọgido ha kpọrakwa ha ụlọ be nna ha esi na ngwuru ahụ pụọ na be ha. Ọnwụ nọ mgbe a ka na-enwe manifestation of mmụọ mgbe mmadụ ada efu mgbe ọ ya wụ ifuo anọghịlọ ihe eniri be nna gị ọnya ka ndị gboo ji eni anọghịlọ utubo eniri eniye na be nna gị anọghịlọ ihe eniri be nna mmụọ be nna gị ewere anọghịlọ ihe ahụ kpọnatakwa gị. Ọnwụ nọ mgbe ahụ ihe afọ na ya bịa na nlọ na-asị nwa ahụ kụnye esi ebe a na ebe a bụrụ bego na-eche gị n'ụlọ ndị nna gị na-eche gị n'ụlọ ebe a bụrụ bego elere gị ele anyị akpọgido nwa ahụ kpọrọ ebe mana because of na uwe mebisigo onwe hozi onye mara ya na ahụ ife niile adazi aga ka o si kwesị ịga
anya ọra na-ego kasịsị nwa ka osisi ya nwa egolego a na-ebichi ngwuru ogogo ka ego rie ife eji edu nwa egolego ụwa a na egolego a na-agbatara ya ana ịghọtago so nwanne m ọ bụrụ na nwa nwa iji utugu wee mụọ bụrụ ọbara ụka ọwụ wee mụọ nwa ahụ as long as ndebe nwaanyị ahụ kpọlegodo nwa sịgụ na ha achọghị ọgụ kpọrọ by the power of invocation nwa ahụ ime initiation ihe eme ritual ihe eme bụ nwe na ndị iche ebe nna nwa ahụ ka ọwụ a ya esinwu n'aka ya by the power of the bloodline ahụ ka na-aganụ wee nwee agbụrụ ya esi na wee bịa ụwa is possible 100%. Ka m bịa nyawa okwu ebe a aka m kwa nwanne nwoke Udo Esomtochukwu ike ga-eze mmiri na na-edo ọkwa Nnewi ka m si eje ka m mesịa onwe onye nwere ajụjụ ọzọ ya jụọ m ọ bụrụzi na ị chọrọ ka ị nweta m ma ọ bụ ka ị nweta ekwentị m ka ị kpọọ m na o nwere ife ị chọrọ ịjụ m dogo mkpa ị chọrọ ịjụ m ya na ịchọrọ ka public na ị chọrọ ịjụ m ya direct ị kpọọ m n'ekwentị m 08068599577 ma ọ bụ isendịara m meseji na WhatsApp 08068599577 ka emesịa nọ biko mmadụ ejikwa n'ime abalị kpọm na fonu